Igbo Chukwu chọrọ mma ma mee eze. Lekwa na akụkọ ndị Hịrị n'izu ụka. Onye kọpụtara ya bụ m, Ọsọndụ Ebuka. Ụlọọrụ ICPC ekwuola ugbu a na ha achọpụtala ngwa ndị El-Rufai ji egere oku ekwentị n'ụlọ ya dị n'Abuja ma na-atụ atụmatụ ugbu a ịgbatikwu ọnụnọ ya n'aka ha dịka ha chọtakwara akwụkwọ ndị dị oke mkpa nyere ọnọdụ nchekwa ala anyị n'ụlọ obibi ya dị na Kaduna. Maka ọ dị ndị ezinụlọ ya akọwala ozi ahụ ụlọọrụ ICPC zipụrụ dịka okpokpo asị. Yes, Onwike akọwala na pati ndọrọndọrọ ọchịchị ya PDP amụtabeghị ihe ọbụla site n'ihe mere n'ime afọ 2023 kpara ụtụ aka na n'ihi nke a na ya ga-akwadokwa Tinubu n'ime afọ 2027. Ndị otu Islamic Movement of Nigeria amalitela ime njegharị iwe n'ime steeti Niger nakwa steeti Lagos n'ihi ogbugbu mba US na Israel gburu onyeisi ndu okpukpere n'ime mba Iran bụ Ayatollah Khamenei. A ga-echeta na agha etiwapụla ugbu a n'etiti mba Iran na mba US nakwa ndị na-akwado ha dịka mba ndị ọzọ mba Iran wakporo n'ihi nkwado ha na-enye mba US emeela anyị ji ugbu a ịzaghachi mba Iran. Ọchịchị etiti ekwuola na ha amalitela itinye n'ọrụ nkwekọrịta ụgwọ ọnwa ha nwere nke ha bịanyere aka na ya n'etiti ha na otu ASUU. Ụlọọrụ nchekwa DSS anwụchiela ndị uwe ojii na ndị ọrụ imigreshọn bụ ndị gbochiri nwụchi a chọrọ ịnwụchi El-Rufai n'ọdụ ụgbọelu Nnamdi Azikiwe n'ọnwa gara aga. Ụlọọrụ NNPC, Dangote na ụlọọrụ ndị ọzọ na-erepụ mmanụ petrol n'ala anyị ebugola ọnụego mmanụ petrol ugbu a dịka ọnọdụ ọgbaghara na obi erughị ala na ugbu a na mpaghara Middle East nke sitere n'agha dapụtara n'etiti mba Iran na mba US. Aka na-achị steeti Adamawa Amadu Fentere ekwuola ugbu a na ya na Atiku anaghị ese okwu ọbụla kama na-enweghị onye mpaghara ugwu ọbụla nke kwesịrị ịzọ ọkwa onye isi ala n'ime afọ 2027 dịka nke ahụ ka bụkwa oge ndị mpaghara ndịda. Mba US adọọla aka na ntị na mba Iran ga-awakpo obodo Daran nke nwere mmanụ petrol n'ebe ọ dị ukwuu n'ime mba Saudi Arabia dịka onye isi ala Trump agwakwala mba Iran na oge agafeela inwe mkparịta ụka udo ọbụla. Aka chịburu steeti Kaduna Nasa El-Rufai akọwala na ya jụrụ ịza ajụjụ ọbụla ụlọọrụ ICPC jụrụ ya n'ihi na nyocha ọbụla ha na-eme ya bụ nke igwe okwe ndọrọndọrọ ọchịchị kpatara ma rụtụ aka na ya ga-aza ebubo ọbụla ha na-ebo ya n'ụlọ ikpe. Ọtụtụ ndị mmadụ etiela ebewo dịka achọpụtara Sunday Igboho onye na-achụso nta nnwere onwe ndị Yoruba ka o yizi okpu ndị pati APC ma kwupụta ndonye ukwu ya n'eze wara awa nyere nhọpụtagharị onye isi ala Tinubu. Otu jikọtara ndị nkụzi na ndị ụka alakụba n'ime steeti Lagos adọọla ọhaneze ala anyị aka na ntị ka ha kwụsị ime njegharị iwe ọbụla gbasara ọgbaghara dapụtara n'etiti mba Iran na mba US n'ihi na nke ahụ pụrụ ijija ịdị n'otu n'udo nke ala anyị Naijiria. Ụlọọrụ NAFDAC akọwala na ihe mere ha ka jiri machibido nrepụ mmanya ọkụ sachet bụ na ọ na-eme ka ụmụaka malite ịṅụ mmanya na-egbu egbu nakwa nke bụrụ nke na-akwalite mpụ na omekome nke ntọrọ ndị mmadụ. Isi ụlọọrụ nnọchiteanya mba US n'ime mba Naijiria akagbuola ụbọchị ha chọrọ ịgba ndị tinyere akwụkwọ ikikere njem visa ajụjụ ọnụ n'ihi ka ọnọdụ ọgbaghara dapụtara n'etiti mba Iran na mba US jiri chewe ihu ka ọ dị ugbu a. Otu onye bụbụrụ onye meyọ n'ime mba US, Mike Arnold, akpọkuola ndị agha soja ala anyị Naijiria ka ha chụpụ ndị omekome na-eyi ndụ ọha egwu bụ ndị zụtara onwe ha n'ime obi gọọmenti na-Aso Rock ma bụ ebubo na Tinubu nwere mmasị naanị ịchụso ọdịmma ndị omekome na-akwafu ọbara. Ndị sinetọ nọ n'ụlọ sinetị mmadụ 12 ekwupụtala mmasị ha iso zọọ ọkwa gọvanọ n'ime afọ 2027. Anwụchiela ma kpọchie otu onye Lance Corporal ndị soja ala anyị Rotimi Olamilekun n'ihi moto onyonyo vidiyo o kesara n'ọba Facebook ya bụ ebe ọ nọ kwupụta obi mgbawa ya ka ọtụtụ ndị enyi ya ndị bụ ndị agha soja ji anwụ ka ọkụkọ site n'aka ndị omekome na-eyi ndụ ọha egwu ma kpọkuo ndị ndọrọndọrọ ọchịchị gụnyere ndị gọvanọ, sinetọ na ndị minista ka ha kwe ma hapụ ụmụ ha isonye ụlọọrụ ndị agha soja ma lụọ agha megide ndị omekome. Onye isi ala Tinubu enyela ntụziaka ka ezipụ ndị nnọchiteanya ala anyị gaa mba dị iche iche nke ụwa iji nọchite anya ala anyị. Ezipụrụ Okezi Igbazu gaa mba Spain, Ifeanyi Ugwuanyi gaa mba Greece, Reno Omokri gaa mba Mexico, Fani Kayode gaa mba Germany na ọtụtụ ndị ọzọ. Omoyele Sowore, ndị ezinụlọ ma gụnyere nwunye ndị agha karịrị 100 akpọchiri n'ihi ebubo ịtụ atụmatụ ịgba ọchịchị Tinubu mgbe okporo emeela njegharị iwe udo ma kpọkuo onye isi ala Tinubu ikpe ndị agha ahụ ikpe n'ụlọ ikpe ma ọ bụ atọhapụ ha. Ha gara n'ihu rụtụ aka na nke abụghị ọchịchị ọha karasị bụ ebe ndị eboro ebubo apụghị izute ndị ezinụlọ ha ma ọ bụ onye ọkaiwu kemgbe ọnwa ise ugbu a. Onye na-eme ejije ama ama nke ọma Pete Edochie akwala akwa arịrị banyere ọnọdụ pịnyọ ọkụ eletrik ala anyị ma rụtụ aka na ya na-emefu ihe karịrị $40,000 kwa ụbọchị iji mụọ ọkụ eletrik. Ụlọọrụ ndị agha soja ala anyị nọrọ n'Ụmụahịa ụnyaahụ kpọkuo ndị ntorobịa ala Igbo ka ha biko sonye ụlọọrụ ndị agha ma jiri ohere ahụ jere ala nna anyị ozi. Ọgwụnụ bụ akụkọ ndị Hịrị n'izu ụka. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.